ego na-ewi onye kasị na onye Igba si na ya kọchaa ihe niile ya mụta na ga-eji aka wee kụgbuo ndị egwu. Onye Igba si na ya kọchaa ihe niile na mụta ịkụ na ịgba etuo ya asị abịakwute esi ya na ịkụgbuo ndị egwu maka na ị ga-agba agbakọta egwu onye amụgba igwe ada anwụọ abịa nwere onye na-akụ ịgba ndị na-akụ ịgba si na kụchaa ihe niile mụtara n'ịgba etuo ya ori na ya egbuo ndị egwu maka na ọ na nke ọ na-akụ obele obele ka unu ihe ụfọdụ chọọ ịpịa nwatakịrị ụfọdụ ga-apịagide pịatuo ya narị pịawa ya anya gbaa ya ụkwụ mele onye ezigbo arụ ọsịnya agba ọgaranya ire nwa na-ekwucha ọnwụ na ndị nke si eje Ọnịcha wee nata akwụkwọ wee sị ya na nchọ ije Ọnịcha jee gote ife ọsị m na chọọ ejigo nsị ya na nchọ ije ọsị m chere echi nsị ya na nchọ ije ọsị m gwa nje wee pụọ n'ebe elekere ịgwa nke ife jee Ọnịcha afọ a nọ nchọ kụọ elekere 11 n'abalị ụgbọ anyị adụrọ ụkwụ wee chọọ ije Ọnịcha wee ji ụkwụ wee nata wee tachacha afọ nta mbọsị afọ wee lụta mgbe ntụntezi ka n'ọsị anaghị ga-emeli ife ime ya n'ife a ka nchọcha gị afịa nyụ gị ya ukwuru ofe a na-eme ọnụ ndị nna ụfọdụ na-egbu onunu ọfụ na ogu a na-ekpochi ifugo na ihe na-aba bụcha nwanne ọ sị na ọ na-abụ 7 anọ n'ụlọ 8 nọ n'ụzọ bata nyụọ anya ọpụkwa 7 anọ n'ụlọ 8 nọ n'ụzọ bata nyụọ anya ọpụkwa. O nwere ihe ndị gboo na ndị Igbo sị gafee 5 gafee 6 ebe ọzọ ga-elote ya n'ọbụ afịa ịnọ dị n'igwe nnukwute ọnụ ọgụ na ndị Igbo osigo fie 7 na-abụ n'anya anọ n'ụlọ 8 nọ n'ezi bata nyụọ anya bido isi awele adịghị egbeela onye ọgụ anwụ onye ọbụla ọgụ anwụ abụrụ obele ihe n'ihe ka eji amụ iwu afịa ị gaghị asị ka ị sị na ọgaranya na-atụfu nri ọla ọ jụkwa nwa ogbenye mgbe oli nri ikpeazụ ọgaranya na-atụfu nri ọla ọ jụkwa nwa ogbenye ugboro one oliri nri ikpeazụ. O nwere ihe a na-akpọ nri ọbụlụgo ntụọla na osi nri n'elu ntụọla na oli nri na ntụọla ebe a ọ sị na nwoke na-eti nwunye ya ife na-akpọ ndị mmụọ oku na bie nwoke na-eti nwunye ya ife na-akpọ ndị mmụọ oku na be ya nwunye eliju afọ n'ụba ọgụ ndị bụ ọnụ aka ha mma na-akpọ ndị mmụọ oku na bie mgbe ọbụla ije ka ịnụ ọgụ si n'iwe na onye na-aba mba na-eti aka n'obi na-egosi ndị mmụọ ebe ndụ ya dị. Ofu ndị mmụọ afọ si Asaba wee zite inu nke agwa n'ihu bụ afịa afa nne ya mana afịa bụ rapụrụ na arafuo ofu ogori ọ rapụ nkịta obulu ọfụ ya arafuo ofu ogori eme ọnwa ofu mbọsa anyị na-ekwu okwu ofu ogori n'ebe a ihe dị iche na ofu ogori na-efulefu arafuo ofu ogori ọ rapụ nkịta obulu ọfụ ya ofu ogori adafịara nlafu